choose. One name, there's nothing like a big boy or a fine girl in a village. In an Henneku. Obun if I sharp blood, if at a benden and naggy, one name you will lower yourself down. Oh no, now you want to mazi you see. I ask mazi on giver. Oh, moa. You hear black me. You hear black book. At where you are swasso. Oh, yeah, I can't see come, but I can yellow, Mamma Yaka. Ebobonino, there's nothing like a big boy in a village. As an agadi why and ha can a woman laba. Nine of agadi why iron is or the KGL where wara. Oh, you high name, you hear you well zwai. I patapa, sick I begin. I buy quite a young conofu. Manian shall they what they can weak to Rubia, Mobua Bobian 82. Cabaro, Yadan and Nagaka. Emene can they can't more. Mata matana ni nwere ike ibu nna ma ọ bụ nne n'ọdịnihu maka ọ bụ na nwata agafe onye mụrụ ọzawa onye na-anụ nọ ihe nchọrọ ịgwa ha unu n'anya unu afụ nọ akpụ ka anyị chọrọ ka anyị kwedo ka anyị sụa so dịka m si wetu n'ogbe achọ nka nyere mama m aka ka m mee ka obi ka o nwee afọ ojuju na nwa ọ mụrụ anyị nọ ya abroad anyị nọchakwa abroad anyị batakwa nke a bụ nke anyị nwa nke a bụ nke eji wee zụọ anyị ọ ihe ezi wee gbaziri anyị oge anyị na-etonite ka anyị ji were eme gịnị aga n'iru ihe m nwere ike ịgwadowe ha bụ dịka onye Igbo ihe ọbụla ị na-eme iji enweta ego nri afịa ọbụla ị na-azụ ị na-agba ahịa ọgbachi ị na-arụ ọrụ job ị na-arụ mesin ị na-arụ ọrụ oyibo ị na-azụ ahịa jisi ike gbado anya n'ihe ọbụla ị na-eme anyị nwabụ ndị Igbo abụrụ ndị na-anọ nkịtị bachi ọbụla efuna onye ọbụla na-achọ ka o jee nweta ihe ezinụlọ ya ji eri so ihe ọbụla ị na-eme jisi ike a sị ka mme gịnị ka ngosi ka unu maka anyị na-ekwu okwu gbasara Igbo anyị na-eji onwe anyị ana m eji onwe m were na-eme gị na-ama atụ n'ihe niile nke m na-eme unu anụrụ so lụwa isi gbaba mbọ ote aka ọ dị njọ ọ ga-adị mma so unu n'anya nke bụ akpụ nke atọbeghị nke atọ so anyị sụcha ya eme gịnị ndị na-agụrụ agụrụ nke akpụ niile ejeghị ezu ndị mmadụ nwa obere oge ha alọchịa ha bụ ihe so unu kwado anya jisi n'ike n'ihe ọbụla unu na-eme nsị ihe nwere ike imedo biko ọ nụrụ ka adị ibe ya tụsara m ozi a were aka nri were aka ekpe tụsasịara m ozi a ka ụmụnna anyị wee fụ na anyị nwabụ ndị Igbo anaghị agba last sonyere n'ihe na-eme na my YouTube page at Mazi UC also gakwa na my TikTok ka ị were anya gị gbara onwe ha ihe nkiri a sịkwa m onye anwụ na ngwọ na nke bụ nkwụ na na-abịa ụmụnne m ndewonu.